At least mgbe a na-eme August meeting, ọ na-ewu ewu. Ọ ma ọ ma ị na-aga ọkpụrụ nna anyị Joy ọnụ ọkpụrụ Ambassador of Mary na-aga, ha ncha niile a na-eji ọnụ mara m gị niile iji wee mee ka udo do. Ha ejelukwe bata na nke igwe ọzọ, ha eji ekwu osote eze nọ maka eji edozi okwu. Isi mama anyị a bụ onye biri ezigbo ndụ a na anyị na-akwanyere gị ugwu na ibe ụmụaka niile gbakọtara ọnụ si na ọ ga-adị mma enwekwe ka o ji dị asị ndị ehụ adịghọ ha bịa kiri n'afa mama anyị, enwekwe ka o ji dị n'ezinụlọ ọ bụ. Lord, I declare my love for you. You are all that I am. Holy, holy, Thank you for the love. Mmadụ na-echukwu eze, anyị na-asị gị nnọọ. Biko, ọ bụrụ na ị chọrọ ịgbada, ụzọ ịpụta ka ị bịa tọchitewe ebe a. Ọbaino. Ọbaino onye money. Ezigbo mmadụ, ọba ile ototo mmadụ. Ọga Ọbaino wọrị. Ototo mmadụ, ọba Ọga ndị ọga chairman to the chair. Gabuche, gabuche. Ọba daalụ. Thank you, Nwaanyị thank you, Anambra, thank you. God bless you. Thank you. Maka anyị dobezie n'oche. Anyị dobezie n'oche. Eziokwu anyị nwoke, Dọkịta Ego, dọkịta anyị na-ekele gị nnọọ. Our in-law, you're welcome. Our in-law, you're welcome. Our in-law, no. No be lie. Hey. DJ. No be lie, come on. Oya, say, say. Say, come on. Father, you're welcome. Father, you're welcome, sir. My winning power, even my melody, now they ball they go Dubai. Come on, oya, dance, hey. Dance, hey. Come on, dance, hey. Dance, hey. Come on, dance, hey. Dance. All right, DJ, bring it down. Thank you so much, ladies and gentlemen. Dịka anyị na-asị ha nnọọ wee na-asị mmadụ ncha, ọ bụrụ na ugbu a ka ị ka bata na anyị akala wee sị gị nnọọ, anyị na-asị gị mgbe ezu Chigozie Nwoye lọrọ ya wekọ. Ehe, anyị na-asị nụ nnọọ. Reverend Father Doctor Chukwueze, anyị na-asị gị onye isi Father. Thank you so much. Please, let's move on to the next program. Ndị aṅa jụụ na ebe a, ị ma na afa gị ga-agba na newspaper niile n'abalị taa. So nke ọbụla ị na-eme, ịkwanyere onwe gị ugwu. Biko, anyị ga-achọkwu na ọ bụrụ na ọ ga-ekwe omume ka onye na-anọchi anya the traditional ruler. Ebere m emeela gị na etinye the assistant program ndị CWO. Ị bụrụ fada, ị sị na ama mee that day, ọgwa bishọp ka akwụsị ịka ụka ebe ahụ. Ma ọ bịa ise gị nnọọ. Ee, dịka anyị megoro nke a, biko anyị nwere ijebe ebe ahụ ozugbo ka elele oge anya. Outside of it. Yes, n'akụkụ ebe a na ile ebe a, ijebe ose ebe ahụ ozugbo elele oge anya, ma ọ na anya ga-ada afụzi ihe ọ na ọfụma ka anyị na-eme nke a. Biko fara ihu anyị na-eme. Na nwa na mmụọ nsọ. Thank you, Jesus. Thank you, my Lord. Thank you, Jesus. Thank you, my dear Lord. Hallelujah. Thank you, Jesus. Thank you, my Lord. Thank you, Jesus. Thank you, my dear Lord. Thank you, Jesus. Thank you, my Lord. Thank you, Jesus. Thank you, my dear Lord. Hallelujah. Thank you, Jesus. Thank you, my Lord. Thank you, Jesus. Thank you, my dear Lord. Ọ gị nwa kere anyị, anyị nwa bụ mmadụ, wee na-akwanye anyị ugwu dị iche. I bulitere anyị elu site n'ime ka anyị yie ndị nwa bụ Chukwu. Ịkpọkwaziri anyị oku ịgbasa ozi ọma n'ụzọ dị iche iche, ịgbasa ozi ọma site na ndị echichi na ịgbasa ozi ọma site n'ezinụlọ ịlụ di na nwunye. Anyị wee na-ekele gị na ndụ i nyere mama anyị bụ Ezinne Nwodo, onye nke iji rụọ ọrụ n'ụzọ dị iche iche mgbe ọ nọ ndụ n'ụwa. Ọ lụgidere nye bụ ọrụ ahụ ma ọ ganye n'ịkpọ onye ọzọ. Na-ekelekwezi gị n'isi ụmụaka ya si na ọkụ ọ mụnyere ma ọ nọ ndụ ma ọ ma anyụ anyụ. E wee bidokwe site n'ichete atụmatụ dị iche iche were mee ka anyị were gbakọọ n'ebe a iguzobe ncheta ya ahụ site na foundation nke anyị na-ebido. Chukwu, anyị na-enye gị ekele, na-ekelekwezi gị maka ndị ikwu na ibe ndị bịara ebe a iso anyị ṅụrie ọṅụ maka nnukwu onyinye anụnwa. Chukwu, anyị na-arịọ gị ka ị na-edo ha niile, ndị ọgọ, ndị enyi enyi dị iche iche na ndị ọzọ. Biko, ka mmemme anụnwa anyị na-eme tata anụnwa ka ọ mịta ezi mkpụrụ were na-aga n'ihu, nke anyị ga-eji nye afa gị otuto oge niile site na Kristi onye nwe anyị. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ, ebe ọ dị ebe a na-esoro. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Thank you. Nke abụọ, thank you. Good afternoon. Biko, na-enweghị iwe, my voice enweghị ka ọ dị. Mana ana m ekele unu niile bịa ịnọnyere anyị taa. So, unu ka anyị si wee bata. And we are now at the second stage of today's event. So, ị na-anya na screen a, ị ga-afụ Ezinne Antonia. We'll be able to put this. So, we are unveiling our father. And the foundation will be for women's health. In honor of our mom, I care, before he passed away. In honor of that, a scholarship in honor of our mom as an educator. So, thank you. So, from today on, going at least for the next 10 years, I can have a yearly medical outreach. Now, worry. And I get the panafa, you know. Maka na ndị afa mụrụ mgbe anyị ga-enweta benefits of the great daughter that they give birth to. So, and the yearly outreach, they are estimating more than around this 5th, because 5th of January has become a very remarkable date in our family. So, it will be the first week of January every year for the next 10 years. It will be sustained. And every year, a ga-enye scholarship on behalf of our mom. Maka ụmụ mama ezigbo onye nkụzi were retire as a headmistress. Now, in terms of eye care, Omega already only benefit from the eye care. One of the catechists, Namo Rebani, she had, the foundation has already provided her medication for her eye condition, and she was very grateful for this. So, any of our other people that are already benefiting. So, anytime I see went on, I sustain our mother's legacy. Maka mụ gwara my mother, ụmụ mụ many of us n'ebe a, is ekwube maka mma anyị, chi ga-eji, chi ga-efo. The woman is too much. That's the only way to describe my mother. And so, we thought about how best we can properly mourn our mom and maintain our legacy. And this came to mind. We thank God that we were able to establish it. It is running. We already have a website. Each on tinye on your phone. Ezinneandgodwin.org. That's the website for the foundation. And each email the foundation, just like your email, to your inquiries, inquiries@ezinneandgodwin.org. That's the contact. Now, that is number one. And so with this speech, the foundation is now live. And you can contact us. Praise the Lord. Leadership Award. Ụmụ mana mma anyị bụ ọchịagha. Ọchịọra niile CWO. Ọchịnụ gbagbo chịnụ gbada. Ọchịa n'ugwu ọchịa na ndịda. And ọ na-achọ na-enye excellent advice. Abịa na wisdom ọ na ya. Abịa na nke a ga-eji akọ mee ome ya. Nke a ga-eji nwayọọ owelu nwayọọ. Nke a ga-agbakalụ mgbe oji ibe ọgba ya mgbe ahụ n'obi ọma. You can't really tell when my mother is angry. So they got angry. Ọ ga-adịkwa angry in love. So, mommy's leadership skills be exceptional. I am only learning from her. And the giving of in the community, ka anyị ji wee sị na mama anyị deserve a leadership award. And agwara m nwanne m nwoke, ụmụnne m na-aba na di m na nwunye nwanne m sị ya, a sị na mama anyị bụ mama another person. Mma ga-emekwa ya advance. Ha na-elu mama the leadership award. So I'm not doing it because she's my mom. I'm doing it because she deserves it. And her legacy is maintain ya. Maka na ndị dịka nwaanyị na-adị many. So when you find them, you need to retain them, whether in life or in death. Ọ bụrụ na ya na-aga A na-akwụkwọ aka ebe a. So, Ezinne Okechukwu Nwodo Leadership Award will honor ndị niile na-provide excellent contribution in the community, in the church. It will concentrate more on ndị nne. Na CWO, a ga-eme ya na Amuri Parish, mee na Nigerian level and diocesan level. Onye isi ndị nne demonstrate the highest level of leadership in each particular way will receive the Ezinne Okechukwu Nwodo Leadership Award. Then, and then, Ndị nne na-anọgide. abịa si na Amuri fetie, n'ebe mama anyị kpara ife ka nwoke, onye ọbụla bụ onye contribute to the growth and development of Catholic Church na Amuri, ma ọ bụ onye contribute meaningfully in the community, ọ bụrụ gị na ọ bụrụ na Catholic Church, a ga-enyekwa ya Ezinne Okechukwu Nwodo Leadership Award. So, ụmụnne m, I can comfortably say that the Ezinne Antonia and Godwin Okechukwu Nwodo Foundation has taken effect today, and the award has also taken effect. And you can reach us through inquiries at ezinnegodwin.org. Thank you and God bless you. Kwọrọ na-aka ọfụma, kwọrọ na-aka ọfụma. Isi aka ike kpọrọ n'ụlọ. Protocol observed. Mama anyị Ezinne Nwodo, I came in contact with her as a seminarian, as a seminarian, not even as a priest. Mgbe ahụ ama m ya as a leader, women leader in Amuri, St. Mary's Parish, Amuri. During my priestly ordination as the faith priest of Amuri, this woman toured almost every part of Nigeria in preparation for my ordination. And it was a very wonderful, in fact, event in Amuri, together with other Amuri citizens. And we kept on the relationship, very, very strong relationship. And ndị nne Amuri makwa ya, ndị nne Amuri mara ya, ndị deanery mara ya, ndị diocese mara ya, as a goal-getter, a goal-getter, positively goal-getter. She continued working, and we continued, relating to one another. Just as Chinwe rightly said, When something comes up, and she's a woman that can take correction. If you ask her, do this this way, she will say, okay. And she continued that relationship very wonderfully. I said in the opening prayer that I'm thanking the children for remembering your mother. Remembering your mother. You know, I used to tell people in my parish, if you don't take care of your mother when she is alive, you are making the greatest mistake. You really showed her love, very great love when she was alive. This foundation now, a crown of what we started when she was alive. It is a crown. And I thank you people that you never, your mother, you know, you before her death. And we're going to go to about this one, no, in Nigeria, but after settling the situation, you took her to overseas. And she was there. She was there. She used to tell me, we are father, mom, never go 1 year now, I told her, I didn't know what you You said, you make a take this stop, boy. That was telling you the extent of discussion we used to have. Yes. And I'm on the father man, the father man. It was her death. It was during the burial. Come for you, see and you are an actor. I on a television, a movie, I'm not going to I said, yes. Who said it's a boy? Who said it? Yes, it was during that time. He said, oh, never come on, God gives us different talents in life. Whenever your child or your children want to say, I want to do this, allow that person to do what his or her mind is gearing towards. So, my brother and sister and sisters, thank you. Ezinne Nwodo Foundation has come to stay. Others will benefit, and we thank God for you, and may God continue to, you know, progress this foundation so that in the end, it will be something that people will make reference to. Thank you, and God bless all of you. Thank you so much. Bụ High Chief Eric Igweshi, onye aka bụ onye ga-abụ banyere mama anyị. Sir, thank you. Good afternoon, ladies. Late Ezinna Antonia Nwodo bụ na anyị na-arụ ọrụ ụlọ ụka na St. Mary's Amori. Mgbe anyị mebere foundation ka ọ batara n'ime anyị, wee hụ na ụbụrụ ike na-awọ nkọ. Ma nkwu ndị ọzọ kwuru, as a younger person then, ọ na-agbagbaji ogolo ma anyị chọrọ ịchụ nta ego ma ọ gaghị esi wee rụọ ọrụ. Anyị anọrọ na dịka ndị na football field wee kewa ọrụ. Anyị kewa ọrụ, ha na-ekele Ezinne Nwodo bụ ka ebutere anyị ụmụ nwaanyị. Ewere agasị ebutere anyị ndị nke ji ego n'obodo. Ewere agasị anyị ejiri anyị ndị nke nye nsogbu ebe a ga-ama foundation ma ndị ga-enye nsogbu ha na-arụ. Anyị ekele ka ndị na-agba bọọlụ. And her own job to mobilize and get the women. She never want them. She give us obodo anyị n'ọgbakọ. Mgbe o wetara n'izu, ọ bụla ọtụtụ mmadụ anabatara ya, mana aghọtaghị ya n'oge. Ka o si eme echi, o meji ole ekwutara n'isi. O mee ka ọ na-eche echi, ọ five seconds, three seconds, ọ chị ya, ọgbakọ. Ihe ọ na-agabakwa. Tupu ị gaba here, ma ọkpụkpọ abụọ eri n'ọzọ, pụtakwa na program. There's a report of the same topic. I can assure you, when we go now, so her strategy was so dynamic and affordable to articulate and get them some power. Ezinne was a peacemaker. She was a peacemaker and a good conciliator. Mgbe anyị nwere obere nsogbu ụlọ ụka St. Mary's, Out of iwe for gap, then her gap, and enweghị na-ebute ụlọ n'oge maka ọrụ niile. And then still was going from house to house, appealing to all of us to come back. I'm happy that Bala didn't go there. Yes, I'm your group. This thing was going from house to house. Now it's time to Hotamanu. Hotamanu. Then because of her, many of us were convinced to come back to the fold in honor and respect her. Nke a gara m ihe ọ mụrụ ihe gbasara ọrụ ụka. Abịa na nke obodo bụ nke anyị nọ n'ime. Ndị na-agụ ndị na-atụ bụ ndị kọtara ego na-atụ bụ ma ndị nke town union ndị na This thing will sometimes question the Bible. They men they can be better. They don't know now. I just the company would have one now. Open come and work in the government like that. This is will go and break a little pump of wine. It's really Igbo na-echekaba kenewu na-eme mmemme arụgba ọnaba ezite ga-abịa ọzọ bụla mama emelu on invitation card so adị na pass na-achọrọ ime ihe nta bụ na-achọrọ ime na ndị otu strategy is so perfect and excellent, very humble. She was extremely humble and a goal-getter. And no one that could say that Ezinne was a model of a model mother. Mgbe ọ na-eje obodo bụ privilege to be the person on the food. If you want to hire on an station, you call them to say, "No, we better get up." And people are going to an station. They are popular on the island. Get there. Or so back. Uru ma ọ ga-eje obodo ọkụkọ asị Colombia, bịa na bịa, nwee passport gị na aka na recommend ya new passport. The first parish priest anyị nwere n'Amụghị onye bụ ibe siri anyị na ma ọ na-ebu ibe na-arụ ọrụ mgbe ahụ anyị ma na-arụ ọrụ ka masaba kịta mụ na-ejigo fada ma anyị mụta nwa ya fada ka ha nwa bụ nwa bụzi fada so na mụ na-ekele Chineke na ibe ọma niile o mere. Fada Amegbu daalụ. Fada Amegbu siri anyị jee seminarị skuul mgbe ahụ anyị tinye isi na seminarị skuul asị anyị na-ama anabata anyị na ịlụ nwaanyị ga-aka mma. So anyị na-anabatazi the mother general ka o were obere oge wee gwa anyị ife ọ ga-agwa anyị maka mọmị. Ọ bụrụ na ọ na-agwasị anyị kịta dịka anyị na-ayọ onye ọbụla na-ekwu okwu lụtanụ na ebe a bụrụ ezigbo ibu hit dị anyị n'ahụ anyị mee bịa kọziwe na mbara je mezuo ibe niile. So mami nnọọ. Praise the Lord. Ndị nne m ama achọrọ m ịnụ olu ndị nne maka na ọ ndị nne weta. Ndị nne m ama Tumeri Amada tupu ekwuo m okwu achọrọ m ịkpọgote mma anyị ka ọ nọrọ m n'akụkụ ka m na-ekwu ihe m na-ekwu. Ambassador Florence Nwankwo maka na ọ ya bụ eziri m ụzọ a. was alive. Mana kịta ọ bụzi sect n'onwe ya. Agbọrọ m ebe m ga-ebido, mọmi bido kọrọ m akụkọ mgbe m batara as director Agbani dị n'elu. Onye dugara m mgbe mara mọmi, nwaanyị a mụ na ya nọ. Nwaanyị a bụ amara mọmi mụrụ ya amụ. Mgbe o nyefesịrị m mantle n'aka, o duru m n'aka, nchere m mọmi. Enwere ihe a na-eje eje anyị na ya na-abịa eje. Mọmi wee sit him down. Si ma ọ bụ ife obi ihe na-abido, o takịrị na-abido. Ụmụ m na-aya ahụ, adị m ama na ha na-aya ahụ, hapụ m ha na-apụ. Mana nna anyị dị asọ na-eletere m ha. Ọ sị m, ya ma, in fact, mọmi be model. Onye a na-eyomi nna anyị dị asọ so much. N'agbanyeghị na daddy dị bedridden, imagine arụ ya chọpụta. The very day anyị chere ime dị ahụ ka nne, onwe kpọrọ anyị dọkịta ya. Prince anọ ya, Aunty Chinwe anọ ya, Dọk bịa ịnọ, ọkwa anyị si agbadata agbadata gafere ndị nọ na be m. Anyị bịa wee gbagozie elu, jefuzie daddy n'ebe ọ dị na mbewe akwa. Say, "Mommy, this is what you are passing through." Ọ sị m, "Nwa m, ọ bụ nna anyị atọ na-eleta ya n'ọrụ. Isi ọ na-arụ ya mma." Amarọ m ebe m ga-esi bido ruo maka nwaanyị ahụ. Nwaanyị ahụ wee ruo mgbe o jebere Annunciation Hospital. O wee sị ọ bụ na ndị nne ama ndafụ ya. Ozugbo anyị na-akọ aka bata ọ sị, ọ nọ n'oxygen mana ọ sị, "Nye m phone m ka m na-etebi ihe ha na-ekwu na ọ na-atọ m ụtọ." Anyị na wee kọba. Mọmi wee kọbara anyị ihe niile ọ na-pass through. O wee kọbara anyị ihe niile. Mama sịkwa, ọ ga-ekwe m nsogbu. Nwoke ihe na-eme m, aga m anwụ n'ije a, m ga-adị ndụ. Aga m anwụ na ije a, m ga-adị ndụ. Ndị dọkịta wee bata sị anyị pụọ, ọsị akwa mma mma, anyị hụ na ha akpachabeghị. Buru na akwụkwọ, buru na ọgwụ unu gaba, mgbe m kpọrọ unu na-abịa. Ọ dị aka mụ na ha na-arụ ọrụ ka anyị kpaa ka anyị si arụ. Mama anyị wee kọwara anyị, ikuku oxygen n'elu, ị na-ekwukwa okwu, ị na-akasikwa anyị obi, ị na-ezikwa m ozi. Dị umeala. Chineke imere m ka ndị ka ya, ọ ga-adị m mma. Nwaanyị a, ọ zụbara ụmụ ya, zụchara ụmụ ya, Chukwu ji aka ya na-azụgharị ya. Zụchaa ya, ụmụaka wee bido zụba. Ekpere na-ekpere unu bụ ekpere ndị nne. Chineke ga-enye gị nwa ga-azụ ga-enete gị dịka i netere m ọrụ ya. Chineke ga-enye unu nwa ga-eleta unu. Nwa na-agaghị akpị unu ọnụ n'okwu. Mama anyị bụ onye udo. O megidere udo, ọ bagidere udo, diocese wee kpọọ ya Peace and Reconciliation member. This woman, peace and na diocese anyị till death bụ member Peace and Reconciliation. Ndị Agbani ndị na-ji wepụta ya ka o chere anyị n'ọtụtụ ahịa as the Peace and Reconciliation member. Bụ maka ọ na-accommodate onye ọbụla. Ịdịrị dirty, mọmi ga-ejicha gị. Ọfụ m ọfụrụ ya, ọfụ m gịnị mere onye a ga-esi? Ọfụ m ọfụrụ ya nke ọzọ, ọfụ m gịnị mere onye a ga-esi? You must explain. Ị ga-akọwarị ya before o kwete. Anyị bata ebe anyị ọ sị, anyị ncha ga-etukwugodo ọnụ. Mfụ ha obi adị m mma. Anyị ebilie, anyị ga-ala anyị ọ. Okirikwe, okiri onye nke ọzọ, ụmụ nnọọ, obi adị m mma. So, mọmi, ihe ndị anyị ga-asụ na mma nabata gị. Ọ rụrụ ọrụ a, ọ kwadoro ụzọ ya, o mepere ụzọ ya, o mere ihe niile o kwesịrị ime dịka nne. Ọ bụ nne ndị fada, ọ bụ nne ndị na-abụghị fada, ọ bụ nne ndị nne. Onye ahụ, ọ zụcharụ niile. Ị na-abụ ka ọ mere ọ gafere ị na-afụ CWO. Ya, ọ gafere ama amaghị na ọ bụ CWO. Ụwa ga-eji aka gị chọpụta na ọ bụ CWO member. And ọ bụ onye azụrụ azụ, a pịrị ya aka. Ọkụfụ mama, ọkụfụ mama, ọkụfụ mama. Ọ gaghị apụ n'obi anyị ebi ebi. Forever in our hearts. Because Biko kụọrọ ndị nna aka, kụọrọ ndị nna aka. Thank you. Mommy, this is tears of joy. Thank Tears you. of joy. Biko. Akwa na-ebele onye gbalụ mbọ n'ụwa. Ife a na-ajụkwa nwa tukwuru ebe a kịta ịnwụọ onye ga-elotewo. If you die now, who will remember you? Enweghị nwa ọzọ ndị fada ga-eji lote m ha ma na ha ọnọdụ agwa ha na ebe a m kwụ kịta na Fada Chukwueze bụ ọga m ọga m ukwe na mas na-elote m ka eji elote bishọp. And the ofi ọzọ bụ na mommy bụ tupu ọ bụ a member of Peace and Reconciliation. Yes. Ọ bụ ya? Chai. Ndị anọ n'azụ. Hello. Brother Joe. Hello. From this world. Ndị anọ na mgbada esokwa ịbịakwa ịta mmadụ ahụ. Ndị na-eri nri na-emechi ọnụ, ọ dị ka ose adụọ na nri a. Anyị na-ayọ ndị siri nri ha weta ose wuyi na nri a, onye na-eri enye mechie ọnụ. Uche adịa. Ama m na Fada Mọma ibe a na-akụ ebe a, ọ ga na-ebewe ebe na ntị. Akwụrụ anụ gbawa ebe a. Ọ maka na gụ na ezi nne m ode arụghị ọrụ mba ayi. Ọ na-abụ ọ na-ibu ka eze ihe dụ. Ịbụrụ gọta ndị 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 malum kwalụ gọta. Duru eze a, ọ dị emechi emechi. Always smiling. Ọ dị ewe iwe. Afụrụrụ mbọsị o nwere iwe. Ọchụọla nwaanyị. E nwere nwaanyị m chọbara ịnụ bifọ mụ kpọrọ ya bịa bịa gosi ezinne. Ọ sị mụ hafere na onye abụọ nwaanyị. Mụze maka gị. Ọ sị m na ya na-emere m emere mụ sebụrụ ala nwunye m kwụrụ nwunye m tukwuru ala. Na ọ nabataghị okwu Chineke. Ọra na eze ana m ekele ụmụ ncha niile. Ma ọ bụ just one minute, ma ọ bụ 1 minute. Ebe ekwe ekwe ka onye isi ndị nne. Ime ọdụ obere ekwapeta ego. Ka m jekwuru ya ka onye m ego nke m. Ndị nne m anụ mmaghị. Otu dịrị Jesu Kristi o. Biko, anọkwa m ebe a ikwu dịka ndị ọzọ mana enweghị ihe m ga-ekwu, amaghị ihe m ga-ekwu karịa nke ndị ọzọ kwuru. Mana ofu ihe m na-edosa n'ebe a bụ na Adịna ka isi wee ịkọta isi ụmụ gị wee nye ha ezi akọnuche. Ezi akọnuche a ga-eso ha na ndụ ha niile. Ajọ ọnwụ gburu ya ma gbuo ha o. Ha ga-aka nka si eze ụmụ ụmụ ha. Ụmụ ụmụ ha ga-eleta ha. Ha ha great grandchildren ha ga-enweta. Maka na ugbu a bụ oge anyị dị ezi na-eji in a special way. Ma let us know the way. Anyị anaghị ana Chineke n'iyi. Mana anyị si Chineke onye mere nke a na wee nye gị. Ya biko, ya nara mkpụrụ obi gị na ndụ onye ọ bụ ihe kacha ihe niile. Ya mere biko, o nwere m ọtụtụ okwu kama biko ndị ga-ekwu karịrị akarị mana otu ọbụla si adị ihe m na-ekwu n'ụbọchị taata ezi nne bụ ezi nna. Anyị na-esi nna. Kụọrọ mama anyị aka. Thank you. Ọtụtụ ọra biko, were anyị aka ndị bekee kwụkwa ikwu. Anyị ji ohere a wee na-anabata the only woman ya na mọmị rụrụ ọrụ mgbe nwa na-amụghị. In fact, ọha na-abụ na-adọkọ ndị nne ndị nne si mba ha esi side a dọrọ ha na-apụta bụ mọmị Joy ọnụ ọkwazi ezi nne ọsọ. Mama nnọọ. Biko ka anyị ga-eru n'onwe ntị ka anyị kwụsị mkpọtụ anyị na-eme. Thank you. Ihe dị ka nne o, ihe dị ka nne o, nne bụ onye ndidi, nne bụ onye mkpọkọta. Nne na-eleta ụmụ ya anya, ọma nne na-emere ụmụ ya ọgụ na mgbo, na-ewepụ nne na agụụ egbu afọ mkpụrụ, ọ bụ ezigbo nne. Biko, achọrọ m ndị nne unu gewe ntị. Unu gewe ntị. Na ihe a niile a na-ekwu maka ezi nne m obi. Onwe nke bụ asị. Akọwa akụkọ maka ezi nne m obi taa. Chi ga-eji chi ga-abụ mana ama nkọcha ya. Ị ga-abụ na person na private life ya, ka ọ bụ na public life, ka ọ bụ na general. Ezinne, ama m na ọ nọ n'eluigwe ugbu a maka onwe ihe m ga-achọta n'ahụ ya m ga-asị na ya ga-eme ka ezinne nọ n'ụzọ na I thank God for her. Ezinne bụ onye kwesịrị nṅomi. Isoro ezinne ma ị na-eme ka ezinne onwekwa ihe nsogbu ị ga-enwe n'ụzọ njem eluigwe anya. Ezinne bụ onye udo, ọ na-eji ntị anụ na nsogbu dị na parish, na ezinụlọ, na society. Ndị ọzọ na-ekwukwa ma ọ bụ asị ka m na-asị. Ezinne na-eji ntị anụ na okwu na ụka dị ebe a. Ọ ga-emerịrị chọọ ọ dị chọọ na ya ga-edozi okwu ahụ. Ọ bụ na private life mmadụ. Kemgbe ezinne nwụrụ ka ihe fụrụ m n'ahụ. Nnukwute ihe ndị nna m nọ na nnukwute ihe afụgo m n'ahụ maka ọnwụ ezinne. Maka onwe mgbe ọ kpọrọ m na o juru n'ebe m nọ. Ezinne bụ onye nyere m ndụ. Ọ bụ ụgwọ financially o. Ọ bụ maka na ego ma ọ gịnị. Ezinne ga-agwata ya okwu ebe a. Ọ bụrụ na ị nwụrụ anwụ, iteta. Ọ mmadụ ka ọ bụ. Ọ onye Chukwu ji arụ ọrụ ka ọ bụ. N'ụzọ niile, achọkwara m ọ na-agụ m agụ ka ndị ga-esi nne. Anyị ma-ayọkwa ụmụ nwaanyị ndị ọzọ. Ihe niile a na-ekwu maka ezi nne, ma ọ mie ya nụ ka esoro. Ọ ga-abụ mgbe ikpeazụ. Anyị anyị a na-ekwu okwu maka anyị na ụbịa. N'ụzọ pụrụ iche, anyị na-ekele ụmụaka ya. Chinwe na ụmụnne ya, Chineke gọzie unu. Chineke gọzie unu maka unu gosiri ezi nne na ọ ezigbo nne. Biko, a sị ka anyị ghara ikwute okwu aka. Ọ bụrụ maka amụrụ dị taa, ọ ezi nne. Ezinne nọ, Chineke pụrụ m ibe niile, ya nọkwa n'aka nri nna, ebe ọ ga-anọ na-ekpetere anyị ekpere, ọ ga-atụrụ mma n'aha Jizọs. Amen. Haleluya. Ezinne bụ shuga, ịtacha shuga na-atụ. Ezinne bụ shuga, tacha shuga na-atụ. Ụtọ dị Jesu. Ọ bụrụ na adị na-achị mgbe okwu gbasara ezinne, ihe niile unu ga-eme ebe a ama nji na-eme. Maka na ezinne bụ nwaanyị eji eje mba. Ara na-azụ nwa. Mụ na ezinne malitere nye mgbe mgbe ezinne na-achị St. Mary's Parish Ezeokwama. Mgbe anyị ka anyị ka bụ obere nwa, anyị enwebeghị parish na St. Michael Parish. Mgbe ahụ ka anyị ka bụ obere nwa, anyị na-eso ezinne Na ọ dị mma ọmalite ime gịnị ibukwa anyị dịka mgbe eji eme gịnị si nyere anyị aka ọmalite o nyere m na parish nkịta fada anyị ọ na-abụ na ọ na-eri nri fada anyị ọ bụ na o nwee cook na-esite nri from January to December ya ọ na-abụrụ anyị nkwọkụ. Aka gị ebe ọ bụla ị nọ. Ya bụ ụmụ Chukwu, ọ bụrụ na m kọọ mmeso ọma Chukwu n'ebe ezinne nọ, chi ga-eji chi ga-abụ maka na nwaanyị a ọ tọrọ ezigbo mkpụrụ na St. Michael Parish. Ihe m na-ajụ onye ọbụla, ọ bụrụ na ka Igbo mee mkpụrụ ezinne tọrọ. Nso okwubezie ọkpụkpa na olutaba nso mama anyị agwa anyị ofu ihe ofu ihe. Biko, anyị mara onye ọbụla nwere akaebe maka mama, mana biko ị na-agba akaebe, biko lụtarụ na hit na-emekwa anyị ebe a. Agakụkwa mama aka, kụọrụnụ mama aka. Anyị na-akpọgotezi Barrister Jude Ifedi ka ọ gbara anyị aka ebe. Barrister, ịma ka esi use time. I trust you. Ama m ihe mere na mụ. Daalụ sir. My auntie, anyị ji maka ya wee gbakọba ebe a today. Ezinne Antonia Obiageli Okechukwu Nwodo was an auntie like no other. Ezinne Okechukwu Nwodo for the last of my father's three siblings. Onye ọ bịara ikpeazụ wee na-ahụkwa ikpeazụ. And Ezinne Okechukwu Nwodo is like a book. A na-agụchakọghị agụcha. Because each chapter you turn tells you a different story. A story in love, a story in humility, a story in kindness, a story in gentleness, and abundance of grace. My auntie, as I knew her, was a woman par excellence in every sense of the word. She was someone that you can totally depend on, you can totally rely on. Someone bụ onye eji eji ihe ọ ga-abụ ọ bụrụ n'azụ ịma na mmadụ kwụrụ n'azụ. Odegbu mmadụ ụkwụ ya na-akwụ n'ala. So now, for this occasion today, it's a great honor and privilege. Now, my cousins deem rewarding and necessary. Ịgbakọbakwa anyị ọnụ today, after 1 year, exactly 1 year that my auntie was interred. My cousins, oke nwa, my cousins bụ oke ụmụ Madian, Doc, Barrister Chinwe, Priska Ebo, and King Joe Okechukwu. Ụmụ ịtọ my auntie ji, mmadụ ịtọ a bụ stars in their own rights. Nwoke agaba n'ihu, nwaanyị agaba n'ihu. So now, I am overwhelmed about this situation here today, and I thank God that my auntie's life is being celebrated. She did not live in vain, she did not die in vain. And that I am confident from what has happened here today that her legacy and I've been thinking, as people were speaking, it was like they were playing the video of those days. And I thank the Lord. This is the best way to celebrate a mother. This is the best way to actually say, thank God for giving us a woman like Mommy Ezinne. And I want to also thank the children for being able to relate, because sometimes you will train and they will be away from your pattern. But I thank you for standing as an evidence of good nurture. I thank you for standing as an evidence of a godly mother's training. She, may God reward you. I don't know what to say, but God will continue to honor you. In your own children, you will see greater honor, you will see greater love, and you will see greater care. I'm happy. I lack words. I'm also standing here on behalf of, apart from my husband, who supported my family, on behalf of all my siblings. Some of them are not able to come. I'm only there with one. But I want to say thanks be to God who has kept us to see this day. And thanks be to God for that nurture he gave us. If not for Chinwe, if I was pulling my hands at the point, I wanted to go and read that religion. I wanted to go and read religion. Because from primary school, oh, that was how we were nurtured. From secondary school, oh, that was how we were nurtured. From university, we got the same jam. She got law, me, I got law. The same insult, and then sometime in life, she now had to go to university. You know, it was not a little thing to say, thank God. Thank God. Because when somebody says thank God, that language, that particular comment or a phrase is pregnant. I am thanking God for so many things inside this day's celebration. There were hard times. There are hard times I must recall, but those hard times never consumed us. It was one adage we used to say that tough times goes away when you become tough. And thank God for that grace that kept us going. Today, I say congratulations. Thank you so much. Congratulations. May God continue to honor you and all the works of your hands and your beloved husband. May God honor him. May God give him. He's my namesake, free of charge. Dr. Bello, My sister, God will honor you. God bless you. Congratulations. Kụọnụ barrister aka na ọmalịcha aka ebe a. Anyị na-ewelizi igwe eji ekwu okwu wee na-enye. N'aha ndị St. Anne's, enwere ike a na-alụ St. Anne's, enwe St. Anne's abụọ ebe a, nke ndị Amụrị ya na nke dị na Amaechi ọkụ naanị. Anyị na-achọ ịkọwa obere ihe anyị ma maka mama anyị. Anyị dị fortunate enough to be the people that ate the bottom plate, maka na ọ bụ n'aka anyị ka mama anyị nọ mgbe ọ nwụrụ. Ihe niile a kọrọ maka mama anyị taa bụ eziokwu. Mụnwa nọ ebe a bụ a living witness. N'agbanyeghị otu ọbụla ị ha, Mommy Ezinne will give you that honor. Despite the fact ebe a na-agba ama na mama anyị bụ ezigbo mmadụ. Ọ na-akụzikwanụ ndị so n'azụ ya ezigbo ihe. And dịka mmadụ niile kwụ ebe a gbagoro ama, anyị ma na ama mmadụ abụọ ma ọ bụ atọ gbara na ọ bụ eziokwu. Otuto dịrị Jesu. Amen. Thank Dịrị Jesu. Akụkụ fada ndị aba. Ndị aba nọ n'ime n'ime ezikebe m ntị. Ee, oke. Ee, nwunye ekere nwanne m nwanyị. But all the more, mama m nnukwu totekere n'ime oyigedege. So I have every authority. Thank you for coming. Thank you to the family first. Thank you for this kind of legacy we are leaving behind. Because I've contemplated that for my own late parents. Up till now, I am still on the pipeline. But this is energizing me what you have done already today. Meeting my elder sister in Amuru, because I'm not A catechist spotted me out and said, "Hi, the one, not one." The next thing the woman did is it's no longer reported speech. Also in her language and the joy. So even in I can summarize one thing is narration. We are narrating so many things and all that. The best tribute I can get is to pick one aspect of our life and keep transmitting it all through our life. And this challenge and task, when the Italian Italian people say, siamo nati per vivere con gli altri, siamo chiamati a portare la gioia. We are born to live with others, we are called to bring joy. This is what I wish us, this is what I want us to carry from our mom, from our sister, everywhere we go. Thank you so much. Thank you, because you are Father. Professor Doctor Akamazi Bishop Ogbozo, I am going Bishop, Bishop, and then I'm the blue catechist. The parish priest. Parish priest, I am going to say is good man. Father Chinelo, please. I'm going to take a wine. Father, take a wine. Otito dịrị Jesu. Ọmụwa bụ parish priest St. Michael Parish, Ezioke, Amuri. Mama anyị Ezinne Anthony Okechukwu a na-ekwu maka ya tata na-emekwa ncheta ya ọnwụ ya tata. Ọ bụrụ m ife ihe Chukwu ekele na ndụ ya. Unfortunately, Noah, I didn't meet her more than though when she was alive. Kama na Jesu Kristi si anyị, ọ bụrụ na ị mara mmadụ, ichi ime onye ahụ, that's by their fruits you shall know them. So na ife niile a na-ekwu maka mama anyị Ezinne Anthony Okechukwu, eri mgbe m bịara, ndị parish nọ na-akọwara m ife niile mgbe ọ nwụrụ a Naịjirịa. M were bịazie wee fụ ụmụaka ya, ọ kachasị nwa ya nwaanyị bụ Priska, wee fụ na just a carbon copy of mama. Na ife niile a na-ekwu banyere mama pụtara ife na ndụ ụmụaka ya. E nwere continuity. Her spirit is living in them. Eziokwu bụ ife niile a na-ekwu, ọ nweghị mgbagha, maka na bidoro mgbe a na-enyi ya, parish anyị enwebeghị ụlọ ụka, anyị enweghị population, mana this family ekwebere ahapụ anyị ka anyị na-ebe akwa. Ihe mama ha na-eme mgbe mama ha dị ndụ ka ha gawakwa n'iru na-eme, jikọọ aka ọnụ. Mgbe e nyere mama ha kpọtara ndị enyi ha, ha abịa kwalitere anyị, mere anyị fundraising nke anyị ji bita wee malitezie foundation n'ụlọ ụka. A ka na-ekwukwazi nyanwa na onwe ya bụ Priska nụrụ na ọ na-afịa ndị nna arụ, ọ na-afịa dị parish mas ka ọ kara ndị nna a na-akpọ ya parish ụmụ nwaanyị maka ụmụ nwaanyị ka nnukwu karịa ụmụ nwoke. So ọ na-afịa ha ahụ inweta ife a ga-eji were na-enye akwụkwọ nke ụgwọ. Madam Priska wee sisi ha arịa. Their father, the man nọ without cook. Mụ chọkwa trained cook. Ihe ahụ a na-akwụ ya ga na-akwụ ya, and ọ megidekwere ya, nọgidesie ike na ya. Anyị na-ekelekwazi Chukwu n'isi ụmụaka ya. A ka na-ekwukwa lọnchịn ka anyị dobere Na-arụ anụwa e mere ka ọ mara ha wabụkwazị ndị meghere ya wee sị ha ji wọmmee wee na-akwado anyị so o mekwazị ndị bịara n'oge wee nwekwazi ike imeghere arụ ọ wee bụrụ ya bụ na anyị na-enwere onwe anyị aṅụrị n'arọ maka ya bụ launching na anyị ga-afụkwazị a ga-eji gakwanye na foundation ụlọ ụka anyị na-eme ọ wee bụrụ ya anyị na-ekele Chukwu na mama anyị ka dị ndụ n'ime ụmụ ya na ọnwụ họ. Life is taking, I mean, life, vita mutata non tolito. Life is changed but not taken away. Ọ ka dị ndụ, ọ mgbanwe ka agbanwere ya. So anyị na-asị Chukwu daalụ ise mama anyị bụ onye ka dị ndụ n'ụmụ ya. Anyị na-asịkwazị Chukwu biko ihe ọma niile na okwu ọma niile, ihe ọma niile ọ mere na okwu ọma niile ọ mere a na-agba ọsọ ya taa. Ọ bụrụ na ọ narubere okwe n'igwe, biko ya jikwara aja nke taata aka na-achụkwa maka ya wee kpọbata ya, mana anyị kwere na ọ narugo. Ka mkpụrụ obi Ezinne Antonia Okechukwu na mkpụrụ ndụ gara aga site n'ebere Chukwu ziri ịga na ndụ kwa amen. Eso mere ya ebere. Udo dịrị unu. Daalụ nwanne m. Fọdụrụ Fada Parish Priest aka. Parish Priest St. Mary St. Michael's Parish Eziokwe Amuru. Ebe anyị nka niile nọ wee bido ịgba mbọ na kọta na St. Mary's. Ha eshi anyị nawa ama nkanụ si ha nawa Eziokwe. Onye ọbụla na-abịa amadị m na-enwere ebe inye aka ga-esi bịa. Ka ma ọma na-agba akaebe na St. Anna, ka onye nwe ala agba akaebe na St. Eziokwe. Amụ ya asatọ. Ndị amụrụ nọkwa ebe a. Amụ ya asatọ. Enweghị ihe a nyere ndị amụrụ. Na be mmadụ ka m bi, Ezinne sị m fada kedu ihe a ga-eme. Wee sị na ndị nne ga-eweta ego a ga-eji wee bido. Ndị nne Ezinne wee kpọkọta ndị nne ya na sekretrị ndị NAC nke Ezinne bụ onye parish na Amuri bute n'aka ndị NAC, National Association of Amuri Catholic. Ezinne wee nye m 100,000 na ndị nne nyere ka e wee bido ọrụ. Oge a na-ele simenti 800 naira, ndị bụ 100 bags 80,000, were 20,000 onye abụọ a wee bido. Wee gwa Ezinne kedu mgbe a ga-eji lụkata ya wee rụchaa, na ọ dịkwa ka aja dị n'ụzọ a ọsafsan ọsị ka anyị mere kene aja eji wee lụọ St. Mary's Parish House n'ụzọ ka e kporie ndị nna bịa ụkọ ya, ndị nna nọ ebe ahụ ekwenye kwuba na befara ekwenye kwuba. So na mụ na Ezinne na Madam Joy ọnụ n'ode akwụkwọ Glenn Florence Igweshi ọ ka anyị na-eji achọ ndị Amuri jee Port, jee Aba, jee Ọnịsha, jee Ọka. Wee sị m fada nọọsụ ọsọ ya ma bụ Ezinne na Amuri na achọrọ ka echie ndị ọzọ echichi nọọsụ ọsọ ya ma ihe m chọrọ ka ime gị na ndị nne jee na rọpụta ndị a ga-echi echichi. Ha wee rọpụta mmadụ isaa: Nneọma, Nneife, Nneokwukwe, Nneịfụnanya, ọ dị ụzọ isaa. Mana ndị a rọpụtara a na-eme ka ndị amara etu ihe a si wee bido kwuru mata, mana ọtụtụ ndị a rọpụtara mmadụ ịnọ Si m fada na ndị anụ nwa maka anyị ga-egoro ha akwa na ihe ntaten na parish ga-eme mmadụ na akwụrọ kọmọsisi kama na parish siri aka ezi nne ka anyị ji tụkọta ego sie nri chie echichi ihe akwa ha kwesịrị iyi ego na ntaten ọ dịrọ mfe. So ka m ga-asị na ọtụtụ n'ime ụlọ n'ọnwa mara amara m ezi nne na ndụ ọkwa ya n'ọnwụ. Adị m hapi n'ọmụnwa mụ na ya bi ozugbo ya. Ọ bụrụ mmadụ na-enwe ndapụ privilege. Ya na alụrụ m with a mother, a good woman, saint, a living saint. Mgbe m na-ezi nne na-alụ, Joe nọ skuul, Chinwe nọ skuul. Dọkịta, mgbe ọ nọ nwaanyị, ọ kpọrọ nwaanyị ka ọ kpọrọ gagosi mami ya. Ezi nne kpọọ m. Mụ bịara na nwa ya nwoke chọrọ igosi nwaanyị ọ ga-alụ. Wee jee. So na onweghị ihe ọbụla gbasara ya mahara. Mana ofu ihe m na-atụpụkwa ndị ọzọ ekwucheghị m na-agwa Chinwe, na-agwa Joe, na-agwa Dọk. Ụkpụrụ anyị niile a na-ekwu maka maka unu. Unu akwụsịkwara akwụsị. Jidesie na ya jide. Ezi nne na nkwenye nke anyị, a sị na ọrụ mmadụ bụ ọrụ Chukwu. Ezi nne ebe ọ nọ dị ya mma na ọrụ dị ya mma na eluigwe. Anyị na-asị ka onye tọrọ anyị ayọ mee ka ndị amụrụ ya n'ụwa bịachara na taa ma ndị na-azọ nri ma ndị bụ mmiri n'ọnụ ma ndị na-azọ nke ọbụla. Ụkpụrụ a ezi nne rapụrụ ndị amụrị, rapụrụ ndị CWO, rapụrụ ndị dinarị, rapụrụ ndị ka ha na-arụ ka unu jide ofu ihe ezi omume ezi nne tọmọdụ unu. Maka na o nwere mgbe nna m ya njakịrị sị a na ego n'ime afa ndị afa adị eje ụka. Ị nara wee napụta n'ime amụrị amụrị anaghị eje ụka. Agwara m ya maka akwana mkparị akwuru. O si n'ime afa adị eje ụka batakwuo na amụrị adị eje ụka. O wee bụzie anụmanụ. So, ọ na-ekwu. Mana ọ tọrọ m ọtụtụ na ịda akụrụ eje ego ụka afọ a eje. Mmadụ ụlọ ziri ezi. So ka mmadụ ihe ndị afọ gị. Onye a na-eje ụka si n'ebe a na-eje ụka bịa n'ebe a na-eje ụka. Ọ bụrụ ezigbo onye ụka bụ ife ahụ, ọ ya nwa ka ọ bụ. Ifuke, kpachara anya gị ụbọchị ọbụla. Biko kụọrọ m fada ama egwu aka. Fada anyị na-ekele gị n'ezigbo aka ebe ịgba n'isi mama anyị wee na-ayọzi ndị afa ndị afa biko bịazianụ for your condolence. Ha sị na adịgo ready, please DJ. Ndị afa ha emego m ezigbo ihe iti ebe a. Ka ndị afa na-akwadote, anyị na-akpọzi ndị in-laws from Imo State. Ndị in-laws from Imo State. Mọmi Prince na steeti bụ okwu egwu. Ọkụ egwu. Ọkwa ị na-afụ ya. Anyị na-anabata ndị afa n'ụzọ pụrụ iche. Ọgaranya nwere ike. Chief Mike Agụ. Chief Mike Agụ, ọgaranya nwere ike. Ha na-emezi ya ka esi eme ya. Ị ma na asị na agadi nwaanyị ada aka Chief, anyị na-ekele gị n'ụzọ pụrụ iche, daalụ ezigbo mmadụ. Eziokwu. Onwere ndị ọzọ bụ egwu wee bịa. Hey, mekwe fada afa, fada afa. Prof. Ha si ụzọ wee buru egwu Fada bịa. Isantus bụ ọzọ, anyị na-ekele gị, daalụ. Fada afa. Uncle Joe. Joe, thank you for appreciating your mother's family all the way from Alpha. Nwanyị Anambra. Ya gazie gị, ya gazie gị. Daalụ Lọlọ Joe, God bless you. Akwụkwọ na ndị Igbo adịgokwa ready. Ndị Igbo, are you ready? Anyị nabatakwa okwu a. Lọlọ, daalụ. Ndị isi ekele si, are you ready? All right. Ụmụ nwanyị Chinemelu, are you ready? We getting ready. Anyị na-ekele ndị afa, ndị afa, Chukwu gọzie unu. Daalụ nụ. We appreciate your coming. Thank you, thank you. Daalụ, nene ego. Pụta ha n'ụzọ. Ndị niile gọrọ ọgọ n'Igbo. Ndị isi ekele esi. Anyị na-anabata unu ncha niile. Nọọdụ. Nnọọ. DJ ebee ka ị nọ? Ọtọ dị. Ezi ọgọ, ọgọ ndị bụ na-abịago. Ọgọ ndị bụ na-abịago iwe kulie n'oche. Ọ gaghị oke. Ọ gaghị oke. Ada Enugu! Ada Enugu! Ada Enugu! Ụmụnne m, anyị na-ekele unu, na-ekele nwa nwanne anyị nwaanyị nke kpọrọ anyị bịa ebe a, anyị na ndị ji anyị isi ekele si. Uniform anyị na-ahụ bụ ndị Enugu steeti a na-ahụ n'Imo steeti n'isi ekele si. So anyị wee si, anyị niile nọ here, anyị na-ahụ bụ ndị Enugu steeti bụ ndị a, anyị wee sị ka anyị wee soro nwanne anyị nwaanyị wee bịa wee wee ṅụrịa na ihe ọ na-eme n'ụbọchị nke taa. Ada Enugu! Mmekọrịta dị mma n'elu ụwa na-ejighị ego eme nwanne, ọkwa mmekọta, ọkwa mmekọta nwanne eji ama nwanne ya. Ndị ọgọ ndị Enugu, anyị ekele unu, na ndị Reverend Fada, na ndị Kristi gara na ukwu dị iche, anyị asị unu welcome. Anyị bịara taa na ndị na Pauline Obi, na my senior brother nọ here, anyị na-asị unu nnọọ. Na mmemme nke a na-eme n'ụbọchị taa, obi dị anyị aṅụrị na anyị bịara n'ụbọchị taa. Usoro nwanne m nwoke wee na-eme ihe a na-eme n'ụbọchị taa. Na ọmarịcha nwaanyị anyị batara, ebe anyị obi ọma. It's a mother to us. More than a mother. So dear me wa. So dear me wa. Anyị na obi ra ya ụtọ n'ụbọchị taa. Daalụ rie nne. Ah, Jizọs. Biko tụọrọ. Chukwu nyere anyị. Ha na-akụkwa aka ebe a. Ndị agọzi mmadụ, aka adị ụka mana awụ ma ihe okenye. Sawu onye Chukwu nwunye nne di ahụ golden mother. Gbalụ. Daalụnụ. Anyị ga-enyefesi microphone to Pastor Onyekwere Okwuwe ka ọ gazie n'ilu. N'afọ aka. Man of God, biko. Man of God, ịma ka ị ga-esi kwuru ya, ọ bụ ya? God bless you. Hallelujah. Man, I thank God today for this great opportunity given to me by this ceremony. The person in question is my mother. Amen. Site na Chineke, abatara m n'ụlọ ya 1975. I was among the first batch of children to pray. Ọ bụ ihe ibi ibi egwu. Thank you so much. Wow. What a day. Today is arguably one of the best days of my life. Ịma na ibido ife si wee bido abụrụ okene nọ ya bụ ihe ndị n'ọgba ka o si wee end ya. It's almost like we're playing back my life and everything I've known about my mom. And to all of those who spoke, may God bless you. Thank you so much. Gratitude is a very wonderful thing. Ịma asị na eto dike na mbụ ọzọ. Ịghọtago? We want to thank you guys for every single thing that you have done when she was alive and even now that she has gone to be with God. We want to thank you. I want to pray that as you guys are going home to your individual homes, that you will not meet any bad news when you get home, and there will not be any accident on the way. Yeah. If you have come here in peace, you will go home in peace. Amen. And God will continue to make good news to be a part of your daily living. Amen. In the whole of this year, all of you will begin to share testimonies. Amen. Thank you so much. I'm glad to be with God. Me and my sister and my brother and the entire Okechukwu family, we want to say thank you and may God Ala ọzọkwa n'ịka abụghị nke dị elu, biko meji ndị otu na ngọzi. Amen. Tupu anyị ekele gị maka nke ị mere eme, anyị na-ekele gị maka nke ị ka ga-eme. New year anyị banyere bụrụ new blessing for all of us. Through Christ our Lord. Amen. Anyị na-agọzi ndị fada ka ha nyere anyị aka na ngọzi ndị mmadụ. Enyemaka anyị dị n'aha onye nwe anyị. Hi, Chief. Ah. May I know your name? My name is Joseph Okechukwu. Okay. The interview is supposed to be earlier today because of time and everything, how the program started. So we couldn't meet earlier before then. So I want to hear from you. Just in conclusion, tell us how today went. And also for those that have not joined, maybe they will watch the video later. Just a brief of what happened today. Okay, so for starters, what happened today is the one-year memorial of my darling mother. She died and was interned about a year ago today. And so we just had a memorial for her. The reason we had a memorial is because my mom was a great woman. She lived a very, very, very amazing life, a life that was highly impactful. She left an incredible legacy that is so difficult for anybody to match. Her shoes are so massive that we need grace to be able to fit into those shoes. And that's why we decided that we're gonna have the one-year memorial through which we can then announce some of the projects and ideas that we came up with on how to continue her legacy on earth. That's why my kid sister was announcing the setting up of a foundation, an award that has been named after her, and then a scholarship program to send kids who are underprivileged, underserved to school. The indigent in our society, kids who are brilliant, they don't have anybody to support them. We also have a scholarship program that will help them to go to school. These three ideas came up to be able to further the legacy that my mother left while she was here on earth. And so the whole idea of the memorial service was just to, you know, ensure that her legacies do not die. And from the beginning of the event in the morning to this time, all I have seen is success, success, success. It has been anything short of an amazing grace. I mean, everything just went like it was on autopilot. So beautiful, well attended, people from all walks of life, people flew in from Australia, from Ghana, so many places just to be a part of this. And you can imagine how people were talking about my mom as if she was like a living saint. In fact, as far as we are concerned, she was a living saint. My mom was almost like a spotless woman. It was unbelievable. That's why many people were mourning my mom more than we, the children. I haven't stopped mourning my mother till this day. You saw the leader of the women's group, the Christian Mothers, that was speaking about mom as if she gave birth to the woman, and she broke down and started crying. 1 year after, to tell you how much impact she had in the lives of so many people, not just her children, but everybody. The woman who would pick any child from anywhere, train the child, raise the child, make sure that the child goes to higher institution, college, train them to university, and make sure they get married. All the kids she took, it wasn't just to come and be a maid. She would take you, adopt you, and make sure you finish, go to university, and then you get married. And then she would pick another one. She did it with so many of them, Ogochukwu, Modesta, and then the one that is in the house right now that she left behind. And we're going to make sure that she also gets to university and gets married. So we're not going to let her legacies die. So that was the whole idea of having a memorial service. It wasn't just your typical memorial service. This was a different kind of memorial service. And as far as I'm concerned, it has been a massive success. And I have God and all these people to thank for the success we recorded today. Nice, very good success. Because the CWO president, the assistant president, when she was saying many things about her, I personally shed tears. So, as in, it was wonderful. So our prayer, we continue praying for her. And also, I know that she's in the right hand. And also, she will remember us. Yes. So keep on. Do you have anything to tell your sister and your other siblings? Again? All I have to say to my kid sister is kudos, kudos, kudos. God bless you, Chinwe. You know, beyond the cameras, I tell you every day that you are a red gem. I am so blessed. I was telling you several months ago, and I've said it multiple times in the past, that anybody who encounters you would want to have a baby girl. I am one of those people who used to think that having a baby girl is a lot of stress because you're going to start chasing after them every day. It's better to have boys, you don't worry about them. But with you, there's nobody who would not want to have a girl. You are just a gift, not just to our family, but to our generation. And I am so proud of you. I'm so proud to call you my sister. So happy that you came our way. And I pray that God will bless you and replenish you for all the effort you put into this, all the money you put into this. You were way ahead of us. What did we do? Nothing. You did virtually everything. And God is going to bless you beyond your wildest imagination. And to your husband, my beloved brother, you guys are amazing. Thank you, George. I don't know what to say to you anymore because, like I said in the church, you are like a blood brother to me. You're not an in-law. God bless you, man. And God bless my wife, who stood by me all through, canceled all her appointments in Lagos, and said, we have a good friend in Lagos that even if anything was, somebody had died, my wife must attend his party. This is one of the closest friends to our family. But they had an event, and because we didn't want to miss this, my wife canceled it, canceled every other one, just to be here, no excuses. And she did it so proudly. She didn't even do it like with regrets. What can you say to that? I married a good wife. God bless you, my love. God bless everyone who took part in this. God is going to bless each and every one of you. You will never have any regrets about being here today. Thank you. Please, your name again? My name is Joseph Okechukwu, Nollywood actor and producer. Yes, I can see that. Okay. Mother General, I greet you. I beg, tell us how you feel. I feel so happy that. All right. We want to hear about what happened today and how you feel. I feel so good. I'm glad that my mom has been celebrated. But that's exactly what she wanted. She told me when she was in Australia that any day she sleeps, she does not wake up. And does not wake up. And we should not cry. Instead, we should celebrate the good life that she has lived. And that's exactly what I and my siblings have done today. I am absolutely grateful for the legacy that Mom left behind for us. Okay. So I want to hear a word of vote of thanks over your guests, your family, your brother. You know, people that you will mention. Yeah. I want to thank the bishop that celebrated the Mass, the auxiliary bishop of Enugu Diocese, Bishop Ernest Obodo. I want to thank all the Reverend Fathers that came, especially those that came from overseas, like Father Nicholas Nweke, who came from Australia, Father Liam Vitalis Ogu from Australia, and the other priests from Imo State from Australia, Monsignor Ebo from Imo State, and all the Reverend Fathers from Amuri and Albany and Enugu. May God bless all of them. I want to also thank our family members, my father's, my mother's family members from Afa, and my father's family members from Amuri. The CWO from St. Anne's Amuri, St. Mary's and St. Michael's, which is my mom's primary parish. I also want to thank St. Peter's Catholic Women, the assistant president and her team, the deanery, and all the women, St. Anne's, they did so well. And our friends and well-wishers who came to celebrate with us. May God Almighty bless all of them and grant them jolly mercies as they go back in Jesus' name. Okay. Amen. And a prayer to your mom. A prayer for the soul of your mom. I pray that my mom's soul will continue to rest in peace. She's my hero. She's my role model. And she continues to live on in my heart. And I've said it in my tribute that I will continue from where she stopped. And Mom, I know she's totally proud of us for what we have done and what we are continuing to do and will always do for her, both in life and in death. Amen. Amen. We pray that all your prayer intentions will be fulfilled, and may the Almighty God lead you. We heard about the 10 years, how you are going to pilot everything. It's not by your power, but we continue to pray for you. And may all your intentions, good intentions to humanity, come to fulfill in last, so that people will celebrate you as you are celebrating your mom today. Congratulations. Thank you. Please, your name again. My name is Mrs. Chinwe, Priska Chinwe Ebo. Okay. Nickname. Nickname. So many of them. My in-laws. And I call you General Mother. My in-laws call me Osodieme, some call me Onyinyechi, some General Mother, some Mommy Priska, so many. So okay. My brother calls me Adibo International PLC Limited. Thank God, thank God. Yes. Kedekwa ha n'Igbo iji gosi na akwa Adibo. Ana m ekele ndị be anyị niile bịa nọnyere anyị ka anyị wee celebrate mma anyị na ndụ obi. Ya 1 year, tata bụ exactly 1 year enyi mma anyị. Ndị mmadụ gbakọkwa etu a n'ihi mma anyị. Tells you ụdị mmadụ mọmị bụ. The mọmị bụ agụ nwaanyị, ezigbo mmadụ, tọrọ atọ, ezigbo mmadụ nwere. And ama m na mkpụrụ ọma ahụ ọ kụrụ ga-akọntinu n'ime anyị nwabụ ndị dị ndụ n'aha Jizọs. Amen. Amen. Ọ ya abalị mkpụrụ ya ọmụọ m kụrụ ama mbụ ihe ga-ana n'iyi. Ọ ya adịgidekwa ụta wee na-eto na-eto taa mba niile na mmadụ niile si na-agba ama otuto n'isi ya wee na-asị na a ga-achịkwa ụta wee gbakwa ama otuto n'isi gị andị obidogo redi wee na-asị ka Chineke nna mezoro gị ebumnobi gị na-abụghị njọ. Nke a bụ ekpere site na Kristo onye nwe anyị. Thank you very much. Jesus on high, there we never shall die. 'Tis a land